ndị Igbo udochukwu dịrị unu biko ọ bụghọzi ihe akụkọ na ọ bụ mụnwa bụ onye na-akpọ oku ịgwa ndị Igbo na ime elu maala ụlọ ka mma. Emegoro m ihe a wee malite ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ, ndị Igbo rute n'ụlọ. Mana enwere ihe onyonyo m hụrụ na-gbara m ihe anya, ọgbaghị m anya mmiri, mana o mere m mma na okwu anyị na-ekwu na ntụ ndị ụfọdụ ọ naghị abanye. O nwere eziokwu, ụfọdụ ga-asị kedụkwa maka enweghị nchekwa nọ n'ala Igbo, ka ihe na-achịgba ndị mmadụ lọtawa ala Igbo. Gee ntị, mgbe m si Igbo ruo ụlọ asịghị m onye Igbo ọbụla hapụ ebe ị nọkwara lọtawa, mba. Asịkwa na ọ akụrụ ụlọ, mba. Akụrụ ụlọ dị iche na Igbo ruo ụlọ. Onye ọbụla Igbo ruo ụlọ, onye Igbo ọbụla ruru ụlọ akụ eruru ụlọ, ma onye Igbo ọbụla ka ya ruru ụlọ o nwere ike orube ụlọ. Ka na-akọwa akụgịrịta ụlọ aka onye kpatara ya, ma ọ bụrụ na Igbo rute ụlọ ya edozi ala Igbo. Ka ihe dị iche, akụ anaghị edozi ala Igbo, onye Igbo na-edozi ala Igbo. Akụ ikpulatara ụlọ nọ n'ụlọ be nna gị ahụ gị na-atọ ụtọ, mana ibulatara anyị ihe ga-akpata akụ, Igbo erutela ụlọ. Ọ ga-eme ụmụ anyị na-agba ọsọ na-apụ aga ebe ọzọ agaghị aga ebe ọzọ. Ọ ya bụ Igbo ruo ụlọ anyị na-ekwu okwu ya. Bulatara anyị ihe mmepe. Ma ọ bụrụ m ihe mwute na ahụrụ m ihe onyonyo, lee ya ka ọ nọ na-aga n'ihu akwụkwọ. Zenco, onye ụkpọ mba dike, gara aga zụrụ ala, a sị na ọ zụrụ hectares of land na Lagos. Ụfọdụ ahụ ya na-akụrụ ya aka, ụfọdụ ahụ ya na-asị iwu dike, ego na-ekwu okwu. Mụnwa agụ m akụrụ ya aka. Ihe m ga-ana m akụrụ ya aka bụ gịnị? Ndị Lagos ekwuola sọ ọnwụ na-eresi gị ala taa na ha nwere ike ịnakwa gị ala ahụ na-enyeghachi gị ego gị na iwu ha tiri na dia law. Adị ndị eji wee tinye iwu maka ndị Igbo, mana ndị Igbo achọghị ịgụtawa egote ebe dis law nọ. Ma ọ bụ nke sọ ọnwụ na ịhụbe ya, lee anya n'ihe onyonyo ga-ịhụ ya. Ọ iwu ndị Lagos tiri. Zenco ewere ego mufuo n'ala. Otu ochi wee zụọ ala ugbo, ọ biznes ka ọ chọrọ iji eme kwa ya. Ọnwụ na o were biznes na bulatara anyị n'ala Igbo. Ị mana ndị ga-enweta ọrụ dị a majority ụmụ Igbo. Ị mana ọ ga-eme ndị a na-skam ụmụ Igbo ka ha, bikos a na m achọpụta anyị na-enyere ụmụ Igbo ime akwụkwọ ịga obodo oyibo. Gịnị ka ha na-achị ka ha rụọ ọrụ? And ka ọrụ ha na-achị ịgakwa na ga arụ bụ ọrụ dị legitimate. Ụfọdụ n'ime ha askam ha rụzie dị ahụ ọrụ ha atụwazị ọrụ. Anyị na-ebele ma ha na a na-atụ ọrụ, mana ọkwa na mmadụ tụrụ ha ọrụ si ya in the name of agent, ha kpọga ha ebe ha na-ama anọgata, kpọga mmadụ Cambodia, kpọga mmadụ Vietnam. Enwe nke mena na-ekwu yesterday na o mere akwụkwọ ji aga Portugal ebe ọ hụrụ onwe ya na Vietnam. It's a long story. Ka ihe mkpu ya si nwe ọrụ ya hụrụ ọdọgodo mgbe ihe ọ na-eme, ego a gara gara ala wee kpọpụ ya ebe ahụ. Gịnị ka o mere? Ya atụwazị ọrụ. Onye nke ọzọ agaga akpọga kpọga hụ ga-akpọ ya na saịdị ka ọ rụrụ ya, ma ihe ọ na-eme ya chọrọ si ya na-alọ. Ahụ m mgbe anyị gbara wee chọta ego nyere ya aka iji wee kpọlata ya, n'ihi na ọ sọ ga-atụ nwa ọrụ ahụ. Anyị bụrụ biznes ndị a na-ebuga na Lagos. Ụmụ Igbo cannot compete to have job to those particular area. Ụmụ Igbo, ọ bụ na obi Cubana chief priest Zenco, onye nke Ebonyi steeti, ka nyere Cubana 50 keke, na ndị ụmụ okorobịa ndị a Chineke kpọlitere elu ego na-erubere isi. Bishọp ọzọ obodo, otu bishọp tinyere họteelụ ya, ha niile ọwụ naanị họteelụ tinyere na kọmpanị na-arụ tutpik, kọmpanị na-arụ brọsh, kọmpanị na-arụ ncha, kọmpanị na-arụ ọtụtụ ihe dị iche iche. I chọrọ multiple Nnewi in different part of ala Igbo. Ọ ihe anyị na-ekwukwo n'okwu ya ahụ. Ekweghị unu sị enweghị nchekwa ka m gwa unu, enweghị nchekwa bịara abịa, ọ ga-ala. Ihe eji enye nchekwa wụ anyị achọghị igwa onwe anyị eziokwu na ọbụghụ ndị Fulani na-emezi anyị ugbu a, na ọ bụ ndị Igbo na-eme anyị. Ụbọchị ọbụla anyị niile ga-ekwekọta ọnụ hụ na ụmụaka sị ha na-azọ nwere onwe na-eme anyị ihe ndị a iji aha nwere onwe na-arụ ala. Ọbụcha ọbụla anyị ga-ekwupụrụ onwe anyị eziokwu sọ ha nwa anyị achọwa ihe na anyị, because every discovery will lead to recovery. When we discover those who are behind our insecurity, we'll be able to track them and bring them down. But unu na-enwe sympathy for them, maybe because of ụfọdụ ha na-atụ ụjọ ha kwuo egbuo ha. Ụfọdụ ewere plasta nyachie bren ha na-ahụ na ndị a na-egbu mmadụ achọghị ikwe. Enwere ke m tụrụ voice note ka esi azaga kọmanda unu ya, ọkwa fọma na voice note ya ma atụ ya na platform. Somebody na-edere m na na-eme expose my brother. Ọnwụkwe gị na your brother ahụ, onye na-akwafe ọbara m mmadụ aghara gị sị na my brother.
iwu hụ nwanne m iwu onye oshi aka nsị gị ga-aba gị n'ọnụ. I'm so embittered. Ịhụrụ nwatakịrị nwokorobịa na lee exam ya ka a ga na ụlọ akwụkwọ ga kpọpụta bịa sị na egbuole nne na nna gị ha emeghe ji ha emeghe ede gbagbuo ha gị nọ n'ụlọ abịa kpọta gị na skuul bịa ka elie nne gị. Somebody sị na m na-eme expose nwanne m ọnwụ ga-eru gị aka gị onye kwuru ihe ahụ na edere m datin ebere ka m mere gị aka m ewere fon nọmba gị tụọ n'ihu platfọm ka ha ndị mmadụ wee chụwa gị. ana onye ọbụla n'ime unu ga-akọmentị rọbish si na na-ebo ndị asa unu kpọgo ụmụchukwu ụmụ ekwensu ndị a gị dee ya gụnwa wụrụ onye biko ị mara na ihe mmetụtara gị emere ha gị ọjọọ kọpịrị aha ya kọpịrị nọmba ya chọwa na ya ka anyị nwetacha ha. Enough is enough. Enweghị nchekwa ga-alarịrị n'ala Igbo. We are very angry with you people. Ekpere na ekpe bụ ọ bụrụ na ndị anyị na-akpọ aha sị ha bụ ndị arụ ala ndị asị ha gịnị whatever a na-aza ọ bụ na aka ha nọ na-enweghị nchekwa n'ala Igbo ha ga-ahụ 2026 anya unu ga-ahụ ya ọ ga-eme. They will never see 2026. Atụ aka ha niile ga-esi na ụfọdụ n'ime ha ọ gwụchara ma ha pụtasị gbaghara ha wepụ aka na njọ ma ha jụ iwepụ aka na njọ laka ọtụtụ n'ime ha na ha akpọrọ oku na-arịọ mgbaghara n'ihe ha na-eme awụ adabazi ọ ga-adịrị ha na mma a ga-agbaghara ha ma esikwa na ị ga-agbara ịka ngwa na-ekpafu ọbara na-ezuru moto na-eri anụ ụmụ Igbo ị ga-ahụ 2026 anya. So Zenco were na ozi a jigara na Zenco zigara na Obi Kubana na ndị ọzọ anyị nidiri kọmpanị n'ala Igbo ka Igbo rutesi ụlọ gaa na dibia ụmụ Igbo ndị jụrụ na prison ndị Libya gaa na Indonesia ụmụ Igbo si na windo na-awụrụ 20 dekada na-awụpụ nwụọ ha gara ịchọ ihe ha ga-eri a na-agbagharị imigreshọn gaa obodo niile dị iche ndị Igbo dị ha gịnị ka ha chọrọ gị ọrụ bụlatara na ọrụ aha n'ụlọ Igbo erutego ụlọ ọ kwara ihe m na-ekwu okwu ya ọnwụ na asa ebe onye bi ka ọ na-awachi anyị nche niile focus our development n'ụlọ insecurity ga-agba ọsọ anyị nche face kwa insecurity onye kwere ụzọ gaa insecurity ga-agba n'ọsọ ndị insecurity ha dịkwa na mmadụ ole gịnị ka ha gwọrọ ihe ọ biko onye ọbụla hụrụ ihe onyonyo atụsa ya ka anyị gwa ndị Igbo ha lọtawa ụlọ. Ihe na-akụ ugbu a bụ elekere onye Igbo ọbụla bụlata ihe ụlọ agha dị n'ụzọ ka emesịa nọ. Aka m bụkwa ụkọchukwu Joe Vika onye hibere ma chọpụta ọgịga na ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ. Ndewo. If you no get information, you are already deformed. Why not go to your YouTube? Jovika TV. Hey, you want them for Facebook? Jovika TV. Instagram and Twitter. Jovika TV. Abi, you want them for TikTok? Jovika TV. Abi, na WhatsApp you want them? Jovika TV. Jovika TV, poised to reach you with the truth.